osote aka na-achị Anambra steeti Dr. Onyekachukwu Ibezim akpọkugo ndị eze ọdịnala na steeti a ka ha bụrụ ndị na-eweta udo n'obodo ha dị iche iche maka mmepe zuru oke nke obodo ha nakwa steeti a n'izugbe. Osote aka na-achị steeti a Ibezim kpọrọ oku a n'oge mmemme echichi igwe nke eze ọdịnala ọfụ obodo Amansi dị na kansụl ime obodo Ọka North, Igwe Peter Anigboọgụ. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti Emmanuel Okonkwo ji akụkọ a n'uju ka anyị sonyere ya. Dọkịnta Ibezim onye kọwara udo dịka ihe kacha wee dị mkpa n'obodo ọbụla chọrọ mmepe na agamniru kpọkuru ndị igwe nakwazi ndị obodo dị iche iche nọ na steeti a ka abụ ndị ga-amaka udo ka e wee nwee mmepe tọrọ atọ na mpaghara niile nke steeti a. Ya bụ osote aka na-achị steeti a bụ Dọkịnta Ibezim chetara igwe Amansi emere igwe ọhụụ bụ Igwe Anigboọgụ na ugwu oji ndị Amansi nakwazi gọọmenti steeti a bụ ime ka udo chịa n'obodo Amansi, ebe ọ kpọkụziri ndị Amansi niile ka abụ ndị ga-agbanyesi ike inye Igwe Anigboọgụ nkwado zuru oke iji wee mee ka ọ rụọ ọrụ ya dị ka esi wee tụọ anya n'aka ya. This your youthfulness. Ogosina, only working you can whatever. Only 12 hours. Igwe, he have 24 hours. I have 24 hours. Etuara go biera. Mo wa ye kuzi. Besa mo keji ye gwe. Ama se keji ye gwe. Ayo wala mu metro siame. Ama mia. Aya anu tamu oguni na dia la manse. When I see them, their man said, who will call your brother? How do you do that? Even saying that the one you can make a not go to go for. N'okwu ya na mbụ, Igwe Anigboọgụ kenere Chineke maka ohere ọma dị otu ahụ o nyere ya iji wee jere ndị Amansi ozi ma kwe ndị Amansi nkwa na ọ ga-eme ka udo na agamniru bụ ihe ga-achị n'obodo ahụ. Site na Amansi nke dị n'okpuru kansụl Ọka North, abụ m Emmanuel Okonkwo.